Ekene m ndị Igbo, ndị ọma, ndị Igbo bụrụ Ezenwanyi ekele m unu. Ọmụwa bụ nwaanyị Igbo, worldwide, international limited of Nigeria. Ọmụwa Ezenwanyi dibịa gbalụsị anga ekwuru ngere ṅụọ. Abam kam si abịa. Brakwa mara na ị ga-like them. It might take you time, but I shall show you ị ga-like him. Okay, abịara ka nkuzi akuzi tata. Kedu ife na-akuzi? Among nke ga-ekwude ekwu, but okay, kam kwugo ofu maka na okwu ka nkwa ga-ekwu. A lot of things, just that I don't have time, but let me try and do this. I'll say this. Ana ekwu okwu basalo Okeite. Yeah, Okeite. Kind of Okeite. Because since a lot of clients and all that, somebody came to my inbox and asked me, people, not only one person, people are asking me that they are into streets. Fact is that a lot of people are into streets, and it's very, really appalling. I can't, all the very, very appalling, but all the same, it's bad government that is causing all these stuffs. But it's okay. So, I need to cook basalo Okeite. Mokito na lolo. Nke wezo ko Okeite na lolo. Let us sell the fact. If Okeite on a lolo. If that will if we ngwangwa na-ekwusa ihe ndị abụ ọgwụ na ala Igbo ọgwụ na-arụ ọrụ ọgwụ dị a na-agwọ ọgwụ oke ọchịchọ a na-agwọ ọgwụ ịmana n'ụwa mbụ enwere obodo na-eme mbụ na ha bịa sị gị asụwa ọfọ okwubi okwu osụwa ọfọ asị na onye ọbụla gwọrọ ọgwụ n'obodo a ya gwọrọ ọgwụ ego mbute n'obodo a na ya natakwa n'obodo n'ọta obodo ịda na ọyọ owere ala ọ na gịnị mere ya ọ na ọnwụrụ. That is why most times if ụmụ okorobịa mgbe ahụ nwetara ego so ozugbo ha batara be ha nwụrụ ha bata ha na be ha ga ofu ga-eme ha gwa site ọgwụ ego because of no war for asụrụ because omenala Igbo so ya nsọ mana ọgwụ ọdịkwa ọgwụ dị anakwa gwa ọgwụ onye eme eji nwe types of dibia ka nkụ ọ bụghị ofu enwe division of labor enwe dibia ala ya ezumezu ya solo ọgwụ ihe ngwongwo ezmezu like due process. Okeite na alụ ọrụ, but the fact remains that na o nwere disadvantages, o nwere repercussions. Me work Okeite bụ kind of iwete if it was in the next 20 years, in a due process, one by one, the next 20 years, or in the works, or the film, you know, or the life, whatever, or the life, whatever that would have lasted, or your health would have lasted maybe in the next 30 or 20 years, you now decide to bring all those things together. Ka even the ngwongwo na ndoti ya ma agwo ma ngene sekore meju me bunawo ma ugo ma udelewo a lot of things no n'ime ya a lot of wild animals no n'ime ya ihe other things signify ya bụ gịnị ka ife ndị ahụ je kpọtabala gị ego go get with power, their forces, let those things wear their power. Oto na bụ agụ nwote go try age speed bịa dọwa agụ ọnụ agwọ fụgị ọtọwa to gbuo gị ka ife ndị ahụ jee tọwaratara gị those things ma nketa a lot of things ka o jiri ike jee kpọtara gị those things kpọtara gị your wealth ebe o dowere ya ka ma atụpụrụ gị ya ezumezu na atụpụrụ gị ya 1 2 3 ya bụ agwọ ma bụ ya bụ ite ahụ idobezele wute aha gị or picture gị nọ n'ime ya wute aha gị na be gị ndị family unu o jezie na-ewetalo gị ife ndị ahụ kpum asụgara gị o wetachachazie ya bring all those things kpam dosa na be ọ wụrụzie na ọfụrụ na ọ pụrụ ga-ekwentị ọfụzi na na-enweghị osi nke gị fọzile nọ maybe akụ gị kwesịrị dị 20 years na ọgwụla o wetachala gị ya nwanne ihe a gwara gị na maybe might happen in the space of 6 months or it might happen in the space of 3 years. Why don't you go see me enjoy in the next 30, 40 years? For you to renew it, maybe it's your home, then you not renew. Then often a kagabuna or jepese na kumoge, omogena bukamu, or jepese jet below hancha, nkehazi, their own destiny, their own words, on the furushia, pia. Ofuze na nenwe homo na ka aga na ogwu na e continue wey maybe na happy 5 years 6 years o were weze omuge o were wo to go size o na isi nwa no na afọ o gawaze wewe mmacho
Okeite na-arụ ọrụ. Ọgwụ na-arụ ọrụ. Ọgwụ nọ, nwanne ọgwụ nọ. O jeze were mmadụ ọ bịazie ọ ya wụsị na ihe nwa na ogbu aba uru from there zeweke ike gwuzie ya gị hụrụ ike agwụrụ ya gị regret wasie. It might even take your life. So him jina kwara ihe na abụ ọ bụrụ na ị na-aje agwọ ọgwụ, check all those things. Ọ ka alụ gị mma ị na-eme ife ọbụla ị na-eme, imezie ndị kwesịrị imezi, imezie chi gị, imezi ahụ gị, imezi ike gị, imezi gị niile kwesịrị imezi. Nyefa nne otu ndị ichie ndị kwesịrị anya nwara gwara gị mmadụ ha ga-emechi everything dozie ọfụma ka ọ na-eji nwayọ. You must not be a billionaire, you must not be a millionaire. What matters in life is life. So that for in a provide 3 square meal and you have a ego obibi gị were nwayọ jeje. Hapụ na Okeite, hapụ na Okeite, hapụ na Okeite. O nwere repercussions. Thank you.